Nnemeka Olulunachi nwanne m nnọọ na anọ Ọkịja achala ogidi ya na-ekwu bụ Chukwu okike abịa ma ya were ọjị aja anọ Ọkịja ya bịa were oke ụlọ asọ Ọkịja mụọ nwa obodo ya bịa were oke a na-ahapụ isi aka abụ ochu anyị na-asị na ndụ m ga-adị ndụ m ga-adị ọbịrabụ ya gbebe je na mkpụmkpụ afọ ya n'azụ ndị Igbo ga-adị nwa m emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ ndị nwoke ndị nwaanyị na-etu asịkwa akụ isi wee debụkwa na-etu anekwa na ụfọdụ nekwa na ohie ka anyị wụọ mere onye bịara be m ọjị ife na ọjị gbara ise ofe na odogwu ka iwu nke a nke ndị nwaanyị ya wee maka ọjị m daalụ maazị Igbo bụ Igbo ekene m unu aka mbụkwa nwanne unu nwoke Nnemeka Olulunachi aka Riwakụ tata anyị abịakwa ọzọ na ụbahụ ụdara na Ọkịja na nke nwanne anyị nwoke bụ Dike Ụgbaja aka Oziọma Ọdịnala anyị ababugo na mgbe izi anyị abịakwa ọzọ na nke ya maka na odogwu ka ọ bụ o nwere isiokwu anyị ji wee bịa tata bụ maka ịlọ ụwa ọ ga-enyere anyị aka kọwara anyị ife dị n'ịlọ ụwa ekenekwa m unu maazị Dike Ụgbaja daalụ nwanne m anyị abịakwa ọzọ biko isiokwu anyị ji bịa maka ya wee bịa tata bụ maka ịlọ ụwa kedu ihe bụ ịlọ ụwa ekenekwa gị nwanne m kene Igbo mụrụ nze mụọ ọzọ obodo niile nwere ka ha si wee biri nwee ka ha si wee kweta ụwa niile ma ndị China ma ndị India ụwa niile kwetara na anọ ụwa anọ ụwa gbara okirikiri etu afọ ka ije mmadụ si adị onye mmadụ a na-anwụ anụ ahụ anyị bụ afịa iyi na-arụ ịlụ ụwa bụ mgbe mmadụ bịara bisi ụwa wee nwụọ o nwere ike ọ bụrụ na ọ nwụrụ na-emezughị ebumnobi ya ihe na-agụ ya agụọ o nwere ike ọ bụrụ na mgbe ọ nwụrụ na o nwere ife ọ fụrụ n'anya hinne ọ gadara aka hinne n'ụwa o nwere ike ọ bụrụ na mgbe ọ nwụrụ na o nwere arụ o melụ maka ụzọ ihe taa onye afọ nwụọ ọ gacha ochighata ka o were mezuo ụfọdụ ihe ọ kwesịrị ime ka anyị nye ọmụmaatụ o nwere ofu nwaanyị akụkụ m aka ọtụtụ oge o jere na nke pastọ prọfet asị ya na ya kpatara na ọtụ ime bụ na ọ tere ime ịma ite ime bụ ime abortion nwaanyị asị na ya mere abortion na ya taa ime n'eziokwu nwaanyị eta ime emegide nwaanyị hafa nọkọtazi ma na osi ike ka eji achọ ọdịnala ọ gbajuo dọrọ mgbe ọ gbajuziri dọrọ nwaanyị ewesi di ya ka ha jekene na ọdịnala elise dibịa achịrị afọ wụọ na kpọọ ya nwaanyị ọsịa na-etere ime nọ ya kpatara na etu ime nwaanyị buru onwe ya ikiti na ya nwa na aka ya metụkwa ụtụ chara acha na agbọghọ n'ime ya toro na eta ime di ya na-enyezi enyo ndị ụka ekwuola ndị ọdịnala ekwuola oge nwaanyị bịa mụ na ya kpacha nkata mkpọ ya nwaanyị ọzọ sị ya gaa na nke dibịa ya gwara ihe ahụ jụọ ya gbagharịala m afọ onye etele ime ọmụnwa ka onye ụwa m ịma na ọtụtụ ndị mmadụ ama ka esi agba afa ma na afọ bụ nkata mmadụ na mmụọ na-ekwu a na-ajụ ajụjụ dibịa wee chere afọ wụọ n'ala chiri afọ na si azụgbọkwa si a na onye tere ime abụ onye nọrọ ụwa yes na onye ahụ na ife onye ahụ ji wee si n'aka ya chi ya takwa ụwa ọzọ bụ ka onye lie aka wee kpụọ alụ ịma na onwe mgbe mmadụ ga-emegide ife asị na ihe na-eme ya bụ alụ onye ụwa na ọ ga-akpụ alụ onye ụwa nwaanyị wee chọba ndị ga-akpụrụ ya arụ ewee kpụọ alụ ka a kpụsịala alụ oruru ofu ahụ nwaanyị atụrụ ime ọkwe na ghọta ya bụ na a na-alụ ụwa anọ
ụfọdụ oge ị nwere ike nọgide etu a na ihe eme ọ dịghị ka ihe emego mbụ, ọ na-adịghị ka na ife amelụ kịta o megoso nwe na nwere ebe o melụ mbụ, mana ịma nchetazi ọsọkwa oche nucha na ịma ncheta ife o gosi bụ na ịbịago ebe a mbụ. onwe ọkụ ihe na-eme kịta bụ ihe ọfụọ, onwere ọkụ ife na-eme n'ụwa bụ ihe ọfụọ, maka na ụwa kago nka. ya bụ na anyị na-anụ ụwa etu ụwa si agba okirikiri ka ọtụtụ ndị mmadụ si eje. onwe ndị bụ asị na onye a na onye nọrọ ụwa bụ oke dibịa. Yes. ife onye ahụ ebe ọ bụla ụlọ ya na mkpụrụ akwụkwọ ya na ahịhịa ya na mkpụrụ akwụkwọ na mgbọrọgwụ a na-adị na mma. oje olu oyibo ebunata ya ebe ndị ọzọ jere gaa oje ọtọ ojugidezi ese wee chọpụta bịa na agbụrụ ya ikekwe na o nwere ofu oke dibịa ọrụ ahụ ọ na-arụ ọ dị aka na ọrụ afọ n'ọfọrọ wee chighata. Maazị Dike, anyị anụkwu ife ikwu maka ịlụ ụwa ya ị na-ekwu na ịlụ ụwa bụ mmadụ ichi ete ọzọ ụwa ọzọ. Ajụjụ nke abụọ m nwere ịjụ gị n'ihe gbasara ịlụ ụwa bụ ọ bụ na mmadụ na ịlụ ụwa bụ mmadụ ịbịachi ụwa ọzọ, then kedu ife mezuru na anyị ama nchetanwu dịka mụnwa na ka m ji onwe m wee maatụ nya na m bịara ụwa ọzọ, kedu ife mezuru na mmadụ echetanwu ife ka m si bie ndụ m n'ụwa gara na mama nchetanwu ma na mama nkọwa akụkọ ka m si wee bie ndụ n'ụwa m nke gara aga tupu wee bịa ụwa nke ọzọ. Daalụ. ọbani na-echetanwu ịma na anyị nọ na ụgazi ụwa rụrụ arụ. o nwere mgbe anyị nọ na ụga aka ụgachi, mana anyị abanye na mgbe ụwa rụrụ arụ and ihe niile metụtara anyị abịa na rụọ ikuku anyị na-eku ife niile rụrụ arụ nke anyị abụla ofu. ọzọ bụ na mgbe ị na-abịa ụwa o nwere ahịrị line ị ga-cross, asụ ya n'Igbo akpọ ya the Rubicon, spiritual Rubicon. ị gafere anya mgbe ọbụla ị kweta na ị ga-agafe na ị ga-abịa ịgafere anya memory ihe ncheta niile nke ụwa mbụ ama esoghị cross. mana o nwere ụfọdụ oge bụ ịnọgide ihe mee ọ bụ na mmụọ gị ghọọ oghe onye kpatara eji encourage ndị mmadụ na-adị ọcha na mmụọ ghere oghe nọkọta ịfụ ihe a na-akpọ ọfụfụ ma vision. o nwere ndị nwere ya bụrụ onyinye nwere ike ịfụ etu siri bi ndụ gara aga and ọrụ ahụ ka e nyere afa n'aka ndị na-agba afa. ịghọtago? ị ga-afụ ma ịrụ ahụ ụka ịpịgbu anụ ahụ gị na-agba mbọ na-ebi ndụ onye ọdịnala na-edebe ana nsọ na-edebe onwe gị nsọ. o nwere mgbe ị ga-eru ị na-afụ ọfụfụ na nlọ, ụfọdụ na-afụ nke ha na nlọ, onye ya na-afụ onwe ya ka ya na-eme ụfọdụ etu a ikuku ụfọdụ afọ onwe ka ha bụ oke dibịa na nlọ, ọ bụrụ ndụ ha biri ebi n'ụwa gara aga. a na-echetacha mana mkpọtụ dị n'ụwa hinne, the world is very noisy such that ichetagodi ị gaghị ama niile echeta. a na-echeta site n'afa. then o nwere ndị enyere onyinye ahụ pụrụ iche ka ha nyere anyị aka, ndị na-afụ ọfụfụ ya bụ ndị na-afụ vision na ndị na-agba afa. onye ọbụla na-agba afa nwere ose na-abụ bịa wee pụta ụwa ọfụ ọsịghị nekwa ihe kwụrụ n'azụ, ọsịghị nekwa ka isi wee bi ndụ mbụ. o nwere ndị bụ ụfọdụ n'agbanyeghị na ndị ụka na-eme anyị, o nwekwa ndị ụka bụ ndị dibịa ha jos biri amaba n'ụka ndị prọfet. ụfọdụ nwere ụka bụ ije asịghị nwanne jee chọba onye mere gị ụwa. so ya bụ na n'aka onwe gị ọ ga-afịa arụ, ọ fịara arụ. ihe ji wee fịa arụ bụ na anyị abaghịgo mgbe ụwa rụrụ. ama m ịghọta ife na-ekwu. anyị abaghịgo mgbe ụwa gbarụrụ agbarụ, mkpọtụ aka nkụ ịpụọ kịta ebe na-alarụla abalị. mana ọ bụrụ na anyị na-eso usoro ụwa ka anyanwụ na-ada ka anyị na-anakpọ ụla, anyị kwesịrị isi dị na-eso anyanwụ. ka anyanwụ na-ada ka anyị na-eli nne, kwụsị ili nne, na-eso the clock of life. ọ bụrụ na anyị na-eso that clock of life etu ọ kwesịrị,
ọ ya adịrị anyị izi inyopu ụwa mbụ gara aga site na nlọ. Ụfọdụ na-echetazido ma nlọ ọkụ na-aghọta ọ bụrụ ka ọ ha m n'ọnụ. Okay, maazị ekenekwe gị. Daalụ. Ajụjụ nke ịtọ m nwere ike ịjụ gị bụ ịma na onwe ndị si na ada n'ụwa, onwe ndị si na mmadụ nwụọ na nke ya agagwo. O nwere ihe ndị oyibo na-akpọ evidence. O nwere ife a na-afụ anya ihe agbado ụkwụ na ya wee mee ka ndị dị otu a mara na a na-anụ ụwa. Onye ọbụla sị na nọ na-anụ ụwa bụ onye bụ ọ kpachapụrụ anya chịghị onwe ya aghụghọ, maka na ihe ọ na-ekwu bụ ihe a gwara ya n'ụlọ ụka. Ọ bụ ọsọsọ ndị na-aga ụka, o nwekwa ndị bụ na fada aga ụka, onwe ndị a na-akpọ ndị atheist. Oke nsị ụka ihe na-akọwa bụ onye ahụ na-ekwu ife ahụ na-ekwu site n'ọzụzụ e nyere ya. Ọzụzụ ahụ nwere ike bụrụ ọzụzụ ndị atheist, bụrụ ọzụzụ ndị ụka oge amalite, mana ọ na-ekwu ya n'ọnụ ka ọ wee tọọ ụwa, ka ọ wee tọọ ụtọ na ntị. Mana onye ọbụla dị ndụ ma n'ime onwe ya ọ nọrụ sọsọ ya, o nwere mgbe bụ ọ nọrụ ọ na-enweta revelations, ọ na-achọpụta na ya nwa nọ here abịago ụwa mbụ. O nwere many of them bụ ife mee ha ịma ndị ọcha beziba ya fakpọ ya deja vu mgbe bụ nọkata ịhụ ihe mere ọ dị ka datị na omego mbụ ịma na asị na kama n'oyibo akpọ ya deja vu. Those people bụ atheist, those people bụ ndị ụka si na na-anụ ụwa, ọtụtụ n'ime ha ma ọtụtụ ime ọ na-eme ha, mana onye ga-apụtazi ikwu ọ ka ha kwuo ka ọ bụrụ na ha adapụta n'okwukwe. Ọzọ ihe mee mgbe eji ama mmadụ bụ mgbe ihe ike mere. Ihe ike mee mmadụ, onye a ikwe ike na ọ na-alele si ụwa m ọzọ, ụwa ọzọ m ga-abịa, mana ọkwa onye ụka ahụ, mana ọkwa onye atheist, mana okwu onye ya dịka okwu, mana okwu ahụ agbaghị aka. Okwu ahụ bụ ihe dị n'agbụrụ, ihe dị n'ọbara, ọkpụtọrọ ọkpụ, mana ọ bịa dapịa n'ọnụ, o mee ya dịka just exclamation na ife a na-ekwu. Ife a na-ekwu, mana ife a na-ekwu nwere ebe ọ gbadoro ụkwụ. O nwere na ụwa m ọzọ mụ na ga-adị na mma, nne m ụwa m ọzọ ị ga-abụ, mana ọkwa nwa bishọp ka ọ bụ, ọ chefuo na ya bụ nwa bishọp. So okwu ya ọ dị ya ka ọ nọ egwuregwu ka ọ na-egwu. N'ọnụ egwuregwu a ka esi ama ihe dị na mmụọ, ka esi ama ihe ntọala. Ọkụ na-aghọta. So ọ bụrụ na onye na-asị na na-anụ ụwa anụ n'ogwune mgbe ọ nọkọtara ikekwa n'iwe maọbụ na aṅụrị si ụwa m ọzọ, ụwa m asaa, ịghọtago, ụwa m asaa na-emekwa ihe ọzọ, ụwa m asaa mụ na ha ga-adị na mma, okwupụ na ya ife o gosiri bụ atọghị ebe DNA ya, o nwere ebe akụrụ ya ntu na anụ ụwa anọ. Daalụ maazị. Daalụ. Ajụjụ nke ọzọ m nwere ike ịjụ gị bụ, o nwere mgbe ị na-ekwu okwu isi ikwutute maka onye ụwa, wee sị ka m jụọ gị ajụjụ a, o nwere ihe dị iche onye ụwa na chi? Na nghọta nke m, maka na eziokwu na-akpọ onye ụwa mmadụ chi ya, maka ebe nsibi ụwa baa ya na-asị na onye ụwa mmadụ bụ chi ya. Etu ahụ kwa ka esi asị na ọgọ bụ chi onye. Ọ pụtara na ọgọ bụ chi gị. Ihe ọ pụtara bụ na ọgọ gị nwere ike ịbụ onye nzọpụta gị. Na-akpọ chi onye ụwa ma ọ bụ chi onye ụwa na nghọta nke m, apụtara na chi na onye ụwa bụ ofu ihe kpọmkwem. Ihe ọ pụtara bụ na ị nweghị ike inweta onyinye si na chi gị ọ bụrụ na onye ụwa agbapee ụzọ, na onye ụwa ji igodo eji ejekwu. Mana ịma na onwe ka asụsụ si aga, asụsụ na-agazi a na-asịzi na onye ụwa bụ chi, a na-akpọzi ya chi onye ụwa. Now onye ụwa mgbe iji ịgba afa ka mara onye ụwa ka ihe a na-akpọ ya, ihe a na-akpọ ya bụ afa agụ, a na-akpọ ya afa chi. Afọ ọzọ onye ụwa na-aza abụ agụ.
Okay. Ọ bụrụ na ị gee ntị arụ bụrụ gboo ndị ụka na-ekwu okwu asị chim na-agụ m ịnụgụ ya ọfọsasị chim na-aka m chigụ na-aka yes na-anụ ya ọkụ na-anụ ya chim na-aka m chigụ na-aka aka ahụ ma ọ bụ agụ ahụ bụ onye ụwa gị kpọmkwem onye ụwa ya bụzi aka ahụ bụ eriri onye ụwa ya bụ eriri kọnektịrị chigụ without gị na onye ụwa ya adịghị na mma ọma kpọpere ya connect onye nwe jigodo ọzọ dị ka ibe ya chi si na Chukwu okike wee bịa ihe niile dị n'ụwa nwere chi osisi a nwere chi ụtazị a nne m kụrụ nga nwere chi unu adịghị nga nwere chi ọkụkọ n'onye ya nwere chi ihe niile ndị ọcha si everything vibrates now mana ọ bụla ihe niile nwere onye ụwa o nwere ka oke esi gbafee mebi na na-achụ nchi ọgbava isi na nchi a na chi ya mụ anya na chi azọ ya ihe niile dị n'ụwa nwere chi maka na o si na okike maka na Chukwu bụkwanụ mgbakọta na nchịkọta chi niile mana ọ bụla ihe niile nwere onye ụwa now ndị bido n'ụwa o nwere ndị bụ n'ọha bụ izizi bịara n'ụwa wee na-amụ ụmụ na-aga onye nụrụ ha ụwa nobody mana ị ga-asị na ha enweghachi no tupu ị n'ụwa ị ga-ebichagodi wee nwụọ wee chighata ọ bụrụ na mụ na ya ebu ndị izizi bịara n'ụwa anyị amụ ụmụ mana na mgbe mmadụ na-ebite aka nwa ya ene ya na-anọ like 100 years nna na-anọ 200 grandfather efu nwa gị fụ nwa gị onye nọziri ibe ya ụwa ihe a na-ekwu bụ ndị bidoro ụwa ị ga-asị na ha enwelu chi ha nwere chi mana ha enwe onye ụwa ozi mgbe e bidoro na-anwụzi ọnwụ emezughị emezu ejezughị ejezu ịghọtago ewee na-anụ ụwa o nwere ka mmadụ ga-esi na-agba ọsọ na-eje somewhere ihe mberede mee ya ọnwụọ ịfụkwa ebe ahụ ọ na-eje ndị na-ebe ahụ na-agwa na onye ọkwafụrụ onye a ọfụrụ ya kịta fụrụ ya ọdụ na-aba a sị na onye anwụọ na ịghọtago maka na ebe ahụ ka obi ya dị so a na-alụ ụwa anụ mana o nwere obere ihe dị iche na chi na onye ụwa a na-asị na chi abụ otu ọkwe na ya na chi abụrụ otu mana ịma na mmadụ ofu onye na-anọ mmadụ na-abụ ụwa a na-egwekwe m nke ahụ yes ofu onye na-anọ mmadụ na-abụ ụwa ọkwe na aghọta now ọ bụzi na ofu onye nọrọ mụ na ya ụwa ọ pụtara mụ na ya nwere ofu chi ọ pụtara na chi anyị bụ otu mba maka na ofu nne na-amụ mana ofu chi anaghị eke daalụ maazị ekelekwe ndị mgbe asị na ajụjụ ikpeazụ m ga-ajụ na nchịkọta onye ọsọsọ ọ bụ sọsọ mgbe mmadụ nwụ ka o ji abịa ụwa ka onye dị ndụ a na-anọkwa ụwa ajụjụ nke a maazị a siriri werere maka na ọ ajụjụ ndị ekwe o nwere ndị si na mmadụ na-anọ ndụ bịa mmadụ ụwa ekwetaghị m na nke a o nwere ndị si na mmadụ a na-anọ ndụ bịa mmadụ ụwa na tupu ji achọọ ịba ụba na ọ ga-ebu ụzọ lee mana ihe m kwetara ebe m nọ bụ n'etiti m nọ bụ na onye dị ndụ abịa mmadụ ya mana onye ekwebego okwu na onye achọ ụgwọ ịnwụ anwụ ọ chọbago ịnwụ o nwere ike ọnwụ bago ọ nọ n'ọrịa mgbe afọ onye ahụ ga-anọ ụwa a ga-amụ ya ọ ya anọte aka ya nwa nwụọ mana n'isi n'igbo okorobịa na onye nọrọ gị ụwa bụ nna ya ochie na gịnị ya dị na mma na gịnị ya na-erikọ na-eme ọfụma ọ fịara arụ nkweta ebe a bụkwa n'ebe mmadụ ebere o nwekwara ike ọ bụ na onwe ndị ọzọ ghọtara ya n'ụdị ọzọ daalụ maazị anyị ekene gị n'ụbọchị tata na nnọnyere anyị ekenekwe ngụ igbo bụ igbo ekenekwe m unu n'ụbọchị tata dịka nzukọ na mbụ jee na-esonye anyị na YouTube channel maka mmụta na omenala igbo dịgasị iche iche binyere anyị aka n'ebe edere subscribe ibinyekwa aka n'ebe esere mgbịrịmgba ka i wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ihe onyonyo nke ọfụ
ị nwekwa ike ị na-esonye anyị na Facebook ma ọ bụ na Instagram ikoROtv Network. Echezokwana na onye mụ na ya nọ tata bụ Maazị Dike Ụgbaja aka Oziọma Ọdịnala nke dere akwụkwọ Chi na Onye Ụwa. Ọnya maka mụ na ya nọ n'ụbọchị tata. Ekenekwa m unu echezokwana na aka mbụkwa nwanne unu nwoke bụ Nnaemeka Ilelunachi. Mana ituwe m riwe akụ abụọ nga ego ka ọ dị. Igbo nwere nze mụọ ọzọ ọkwa nwanne unu nwoke Dike nwa Ụgbaja ọzọ onye buru chi ya ụzọ gbagbo onwe ya n'ọsọ na Ọkịja, onye unu ji Oziọma Ọdịnala wee malụ ebe nkwedị na mba na-eghere mba nni, onye unu jikwa Dike nwanne m wee malụ. Maka ndị na-eso m na ABS 88.5 FM na ABS 90.7 FM na ndị na-eso m na Facebook, ana m ekene unu. Asị m na ọdịbendị ga-adịrị ha na nke ya agha efu, na onye na-azọkwa n'afọ nna ya nara eme ife ọjọọ, na ihe anyị na-ekwu bụ ka ọ dịrị Igbo mma, anaghị adịrị Igbo mma. Wee m na-asị Igbo niile gbakọ ọnụ na ụgbọ ekele nwa ngwere n'orukwanụ n'ọtụtụ. Mberede yiri dike mana mberede ka eji ama dike. Chetanụ na anyị nọ na ikoROtv Network ebe Riwakụ ji akpa nganga. Enwe m sị ngwa gaa na YouTube chọwa ikoROtv Network ka ibinye aka maka ka anyị kọnụ ya bụ mamịrị ọnụ ka ọ gbaa ụfụfụ, maka na ọdịnala abịakwanụ bụ na ọbịago anyị na-anaghachi azụ. Chọọ ikoROtv na YouTube ibinye aka. Ị ga-afụ ebe esi enwe obere mgbịrịgba biko binye aka ebe ahụ. Ya bụ na ụtụtụ ọbụla mgbịrịgba kụọrọ ịmanụ nwere ife na-eme maka na ebe ahụ ka Igbo niile na-agbakọ maka ihe metụtara ọdịnala na omenala Igbo. Asị m nke onye chiri ya zelu ka ọ maala nwoke mma maala nwaanyị mma. Ise.